In today's presentation, we are going to complete parts of the body. N'ụbọchị nke tata, anyị ga-enebanyezi anya na akụkụ arụ mmadụ dị iche iche ndị anyị kwuru ụnyaahụ. Anyị ga-ebidozi na ntutu isi. Hair, ntutu isi. Stomach, afọ, breast, ara, chest, this one, obi, leg, ụkwụ, waist here, ụkwụ, tight, apata ụkwụ, toenail, mbọ ụkwụ, ikpere, knee, otubo, navel. Nke a ka anyị ga-amụ tata. N'ụbọchị ọzọ, anyị ga-enebanyekwazi anya ihe ndị ọzọ dị n'Igbo. Daalụnụ, ndewonu.